Mmanụ ụmụ ọdịnala Igbo, orie ọma nụ. Tata bụ orie, anyị si ka tata bụ orie retara anyị ndụ, retara anyị udo, retara anyị ọganiru, retara anyị ha anyị eri ma repụkwa nke ya eri anyị. Anyị si ndụ mmiri ndụ azị, anyị si ka ndị mmiri niile anyị na ha so meela anyị ihe ọma, bunye anyị ike maka ego si na mmiri abịa, nke atụba anyị ugo maka sigogbu ụzọ ọcha ke. Anyị si ọmaka melụ mmadụ niile. A sị m na ụgbọ anyị ji wee pụta ata bụ orie malụ mma, mana ka anyị eji wee nata ya aka ya mma. Anyị si na anyị ejere obodo n'ala obodo, anyị ya dịka echi maka na echi adị agwụ agwụ. Si na anyị azụ ka afịa mana ya ana ka afịa. Si na anyị ya dịka anyanwụ dịka ọnwa maka na aka dị ekpuchi ọnwa. Anyị abụ ife ebe ọbụla anyị bata. Nso egwu ọla anyị ọgwụ ya saa n'ọnụ ọsacha ya nwụrụ, ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye si na isi anyị gbaa n'aja ya were isi ya wee zere aja. Anyị si onye ọbụla na-achụ anyị anaghị ya ada. N'otu anyị kwuru ya ka ọ dị tata bụ orie n'afọ na akwụkwọ na eke afịara na n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, nwaada agbara ọma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agba afa miri emi, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyelu ụmụ Igbo aka ịnachite azụ n'ọdịnala Igbo, mmalụ nke bụ eziokwu, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Ntọala nna nna anyị ha dosara anyị. O nwere nne ma nna ya apụta, nne ọbụla ma nna ọbụla pụtalụ wee zonarịa nwa ya eziokwu, mana onye ha bụrụ ezigbo nne mana ọ bụrụ ezigbo nna. Ọdịnala Igbo bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Ọ ife ndị iche anyị mere, ọ ife ndị mbụ na ndị egede anyị mere, ọ ife ji wee mara onye Igbo. Onye ọbụla ifuru dị ojii ọ nakatapụta bịa tebe udo ọcha, mkpọsọ wepụkwara aka n'udo ahụ o jiwekwa ojii, iji wee gosi gịnị na ojii ahụ bụ ihe bụ gịnị, ihe dị na jin ya. Ọdịnala bụ ihe ji wee mara Igbo, ọ nke anyị ka ọ bụ, ọ ntọ na ala anyị. Ihe mebere wee mụta anyị, ihe mebere wee mụta nna mụtalụ nna anyị, ọ ihe ndị mbụ na ndị egede merụ. Ọ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu, bụrụ ụzọ mmadụ ibi ndụ dị nsọ. Ikwu m sị na onye ọbụla na-eme ọdịnala, onye ọbụla bụ ezigbote onye ọdịnala, ọ bụrụkwa ndị akụrụngwa, ndị gwọkọ mba, na-ekwu maka ezigbo onye ọdịnala. Onye bụ ezigbo onye ọdịnala eme gịnị? Asọ ihe ana na-asọ, ọ na-asọ nsọ ana, maka na ọdịnala Igbo nwere nsọ. Ekenekwa m unu. Isiokwu nji maka ya wee bịa taata bụ orie bụ gbasara ihe dị iche n'ịchụ aja na n'ịgwọ ọgwụ. Mgbe ị gwọwara ọgwụ ka ị malụ, mgbe ị chụwakwanụrụ aja ka ị malụ. Maka na gịnị? Ịgwọ ọgwụ abụrụ ihe eji wee malụ ndị Igbo. Ịchụ aja ka eji wee malụ ndị Igbo. Aja na-emepe ụzọ, aja na-ewepụ ọnwụ ike, na-eweta ndụ. Mgbe ọbụla mmadụ na-achụ aja na onye ahụ mee gịnị? Onye ahụ na-ebu enwe positive intention wee na-achụ aja. For example, maka na ana m ala ike na-akụzi, ana m ama atụ, ọ ya bụrụ ichefu ihe nkụziri, ijiri maka ilu ntụrụ wee mee gịnị? Wee rote ife nkụziri. Ọ bụrụ na ị na-achụ aja, ị na-achụ aja with positive intention, maybe na o nwere contract ị chọrọ iwin, and ị chọrọ ka mmụọ gị na ha so favor gị, mee ka contract a nke win ya, ime gịnị? Ije gbuo ọrụ mmụọ ihe. Ị na-atụ afịa, ndị na-atụ afịa ụnụ ma ife mmiri, ime gịnị? Igbuo ọrụ mmụọ, agba afọ malụ mmụọ gị na ya so, ije gbuo wee chụọ ori aja wee si ya na afịa na-atụ ya solu jee nya bụ ije. Mmụọ na-apụ apụ ya pụọ jee nya bụ ije, na ọ bụrụ na afịa mechaa nata n'udo na ọṅụ, nweta m afịa, ma ekenekwa gị wute ihe dị ụta maọbụ ihe dị ụta. Ọnya nwa bụ gịnị? Aja ị na-achụ maka gịnị? Good intention. Nwaanyị nwere ike ịnọgide, ọ nọgidebe nne ya, nọgidebe nne ya, o jee n'afọ agba afọ asị ya nne ọkwa maka na mmụọ dị ụta na anaghị oke, jee chụọ nri ya aja, nye ya ihe ka ihe ọma dị n'ụzọ gị bịa. Ọ na-eme. O nwere nwaanyị ga-abụ ọ dị ime, ndị ọgbọ ya pụtakwuchie, ọgbọnụka apụtakwuchie. Ọ bụrụ ọgwụ ka ọ ya eje gwụọ, maka gịnị? Nwa ahụ ọ na-eme expect gịnị? Ihe ọma ka ọ bụ. Intention ya, ọ chụọrọ ndị ọgbọnụka aja. Intention ya bụ gịnị? Ka fanye ya efe n'ụzọ, hapụ ya ka o mee gịnị? Ka o nweta ngọzi ahụ ọ chọrọ bụ gịnị? Nwa ahụ ọ chọrọ ịmụ. Mana ekwuwe okwu ịgwọ ọgwụ bụ mgbe mmadụ na-send out negative energy
in order to actualize something na-erughori ya naturally. For instance, gị na mmadụ mesi business iri ego onye ahụ je gwọwara ya ọgwụ. Gị nwariri ego onye mmadụ, gị nwa na-agwọ ọgwụ ka igbu onye ahụ ma ọka onye ahụ gbabara chefuo ego ya. You see, you have negative intention wee na-eme gịnị wee na-agwọ ọgwụ. You get it? Gị na mmadụ nwere ana wee je tinye aka na ana mmadụ, onye a na-asị gị biko wepụ aka na ana ya, esi mba n'ihi ewepụ iwee je gwọba ọgwụ. You have negative intention wee na-ekenye bụ ọgwụ ị na-eke so that ka onye a hapụrụ gị ihe bụ nke ya by inflicting pains, wounds and injury or probably death on that person. Ịgwọ ọgwụ bụ na nwa okorobịa fụrụ gị nwa bụ nwa agbọghọbịa na-echukwabe mmụọ dị n'ụzọ gị ka ha jee kpọtara gị ezigbo nwoke ya anụ gị. Ị na-efegharị, ị na-asị na ị ga-emeti ya na-emaka, ị marụ dịka onye ị ka mama ịghọta mma. Ị mara na ụmụ nwoke meni ụmụ nwoke anyị na-afụ nwechara mama ịghọta ha na-anụ na mmiri, ị ka nwaanyị mmiri ya ma mma. Ị na-efegharị na-emaka Queen Elizabeth. Ijere ochukwa ihe dị n'ụzọ gị ka ha wetara gị ezigbo nwoke bụ nke gị ya anụ gị. Ị na-akwụgharị for that na onwere ihe mmadụ melụ n'ụwa a na-emeka ka ị chọrọ. Etelu ụgbọ etelu ose na-emeka ka ị chọrọ. No two ways. Iwe jeje ke Emeka you must marry me. Tata na-ekechiga ya ya afụzi nwaanyị ọbụla. Ndị mụ nnukwu wedi ma nnụ ikechiche Emeka anya ọ nụrụ gị. Ichefuo na ọgwụ agwara agwọ na-emebi emebi. N'ife niile ekere eke agwara agwọ nwere time ọ ya bụ olute ife anyị ji wee kee ya dị weak or lose. And once o lose onye ahụ dị free. And na nke bụ eziokwu bụ na onye ọbụla ọgwụ na-enweta na ala Igbo a bụ onye na-amarụ mmụọ ya na ya so. Ma onye malụ mmụọ ya na ya so, mmadụ anyị eji ike wee were ọgwụ wee gaa onye ahụ nso, ịma pịawa gị azụ, pịa gị jaja, asị isi kote ebu ọgba ya. Ma gị nwa bụ onye na-eji agwọrọ mmadụ ọgwụ maka na ịma na onye ahụ nọ n'ụka. Onye ahụ nọ n'ụka na dịarịsị ihe a na-eme nwere isi. Ha kwụcha n'ukwu obe mmiri a na-ama ha nwa na-ama ha. Ihe a na-eme nwere isi. Ịmagolu azodogwu ibu. Ịmagolu nke bụ eziokwu. Wee jee na-agwọrọ onye ahụ ọgwụ. Ka m gwa gị nke bụ eziokwu, mgbọsị onye ahụ kwụrụ n'ụkwụ ya na-abụ wee chọba mmụọ ya na ya so. Ọ ya akalụ gị mma na igwe họlụ onye ahụ ọgwụ. Maka onye ahụ kwụrụ n'ụkwụ ya na-abụ chọba mmụọ ya na ya so wee chọta iru mmụọ ya na ya so akwụdori ya achọbazie gị. Ọgwụ na-egbu egbu, ọgwụ na-ewu isi. Ikeluga nka ikeluga n'aka na ikeluga n'aka ekpe, ọ na-egbu nwoke, ọ na-egbu nwaanyị. Mana aja ịchụrụ tata nwere ike in next 5 years 10 years ọ ka na-amịtalụ gị mkpụrụ. Aja ịchụrụ mmụọ tata nwere ike in next 5 to 10 years ọ ka na-amịtalụ gị mkpụrụ. And ihe ọ bụ na aja ahụ ịchụrụ na-ewetalụ gị gịnị ga-eme gịnị, ọma mme gịnị, ọma wetalụ gị ahụ ọkụ. Or something ọ ga-abịa na-eri ya with joy. Ọ dị ka ndị na-eje eme ha marọ chi ha, ha marọ ndị ichie ha, onwere mmụọ dị n'ụzọ ha chụkwagoro. Alụsị be nna ya ma ikwu nne ya, aja na ngwuru be nna ya, nothing onwere ife dị na ndụ ya o mezigoro for one day. Onye ahụ wee mee gịnị wee jee sị I am awoken, I want to achọ me na-acha azụ. Kedu onye gwa gị na ọdịnala bụ ọgwụ? Kedu onye gwa gị na ịma mmadụ ime ọdịnala bụ mmadụ ije gwọ ọgwụ? Ịchọ onye na-acha azụ n'ọdịnala, iwee chọba ndị na-eme oke ite, ewee sie elu gị ya, isichalụ gị ya, eburu mkpụrụ obi mmadụ bunye gị, bunata ya be gị ọ na-eku ume. Asị gị mmadụ abakwana na room ahụ. Ị ga na-enye ya nkịta every month ma every week. From nkịta ọ naba gị efi, from efi ọ naba gị mmadụ. Igbukwanụ mmadụ enyi ya problem, igburukwanụ mmadụ enyi ya problem. Idigo committed. Mgbe na-ajụ gị nwa na-agwọ ọgwụ ahụ na-agwọ ya bụ oke ite na-eme ihe a niile, ị na-enwekwa peace of mind. Mana ị nwere ike ije na mmiri wee jekwurukwe mmadụ si ya ọ ego ka m chọta, ego niile bụ na mmiri ka o si bịa.
na akpụ m ebini wee bịa tata sị gị na inye m ego dị ota every year na mma na-ebunye gị efi na-enye this 1 year ihe a Jenụwarị ka m bịakwute gị nekwa ebune na-akwanyere gị na mmiri kwanyelu gị ebine a every year m ga na-enye gị efi mana look at the expected amount of money nchọ ka ị na-enye m nekwa ụdị ife nchọrọ ka m nwee nekwa otu nsi chọ ka amalụ m Queen Mother na-emelu gị ya ihe a bụ aja ka ị chụrụ mana ijekwala alụsị ije n'afọ agbalụ gị afọ mana alụsị ya ejekwujekwe nkwa ọ na-emelu gị ihe ị na-enye ya ihe gwara ya na ihe enye ya mana ihe na-eme mmadụ bụ na ụfọdụ na-abụ sef aja ekwecha alụsị nkwa o melu ha ihe erie nke ha rie nke arụsị iche na ya na free but that is not the topic nji maka ya wee bịa n'ihe nji maka ya wee bịa bụ na aja na-ebupụ ọnwụ aja na-eweta ndụ aja na-eweta udo aja na-emepe ụzọ mana ọgwụ na-ewu isi ya bụ gị nwa bụ onye Igbo na-ene m anya anụsịkwana niile nachitere azụ n'ọdịnala Igbo na ị na-eme ọdịnala wee buru n'obi ka ije gwọọ ọgwụ maka ngwa ngwa itinyere aka gị n'ọgwụ ọ bụrụ ọsịkwa ọdịnala ka ị na-eme ife ọzọ ka ị na-eme ị nọọzikwa na dat ụgbọ ahụ gị na ndị ichie ga-eso ozukwa gị na chi ga-eso ozukwa onwe mmụọ ọbụla so gị kwesịrị na-ewetara gị ngozi ma ewetara gị ife ọma mmụọ ahụ eme gịnị agbapụta gị azụ maka gịnị isoil go your hand aka mgbukwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri chetakwana abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo anyị na-agba afa na-agba afa miri emi na-alụkwa n'ọlụ mmụọ dị iche iche na-enyere ụmụ Igbo aka anyị na-achịta n'ọdịnala Igbo mmanụ nke bụ eziokwu mmanụ ụzọ ha ga-esi udo dịrị ha ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ajụjụ ị nwere ịjụ m gbasara ife nkụzi tata ma ọ bụ ihe ndị na-akụzi na mbụ ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo ma ọ na-ịchọ ka agbalụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọlụ mmụọ biko dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663 gwa ka emesịa